ya mere ndị na-ahụ ha dị n'ime iji nwee nchekwube karịa na a ga-esi n'ọnwụ pụta ọzọ zite mmụọ ozi gị ka ọ na-eche ya nche zọpụta mkpụrụ obi nke ezi nne Susan Ugochukwu onye anyị na-etinye ahụ ya n'ili nke a ka o wee nweta aṅụrị n'otu ndị nsọ ebe amen. ugbu a na-adọnye ahụ nwanne anyị na mama anyị ezinne Susan Ugochukwu n'ala ka ọ laghachi ebe o si pụta. Anyị na-eme nke a n'ihi na ọ masịrị Chineke ji ike niile isi na ndụ nke a kpọrọ nwanne anyị na mama anyị. Kristi bụ onye mbụ nke si n'ọnwụ bilite, onye nke ga-eme ka ahụ anyị dara na n'ọnwụ wee ihe nke ya bụ so. N'ihi nke a na-etinye ahụ nwanne anyị na mama anyị n'aka Chineke, ghọrọ ya n'udo nke ya, mekwe ka ahụ ya bilite ọzọ. Biko onye ụlọ anọsị ebe a ga-atụ n'azụ ka ndị ọdịnaka ọrụ kwesịrị ọnụ. Biko ndị nọ n'azụ na-ekwuru anyị nọ ekpere Wait.
ọzọ onye ọbụla nke dị ugwu na aka ọzọ ihe anyị ga-asa bụ ihe ọzọ na-arịa eji mmemme ahụ dị nwụta mama anyị na nwata anyị Siza wee kwa mmadụ ụzọ na anyị ume nna biko gbabata ya n'otu ndị nsọ anyị adịghị biko ka gị onye gbara anya mmiri n'ihi ọnwụ gị bụ Lazarus kasị anyị obi ma hichaa anya anyị adịghị biko ka gị onye kpọchi ndị nwụrụ anwụ na ndụ nwanne anyị Siza anyị adịghị biko ka gị onye fọrọ onye nke chara nnukwu anyị na Paradaịs nabata ebe anyị na-eru uju maka ahapụ nke nwa Igbo gị na mama anyị n'ụwa nyere anyị aka mgbe niile ka anyị na-echeta n'otu ụbọchị na anyị ga-esonye ya nye anyị abalị iji kwado maka ụbọchị ikpeazụ ahụ site n'ime ezigbo ka ọnwụ mberede gara ịgapụta anyị kama ka anyị dị nkwadobe na-atụ anya mgbe ị ga-akpọbata anyị site na Kristi ka Maria nne nke Chukwu nne dịkasịrị obi ebere onye ntasi obi ndị na-eru uju anyị n'aka nwa ya mkpụrụ obi nke nwa odibo ya Susan Ogochukwu onye nke hapụrụ ụwa nke a ka o site n'ebere nke ya dịka nne nwee ike ịrụ ọsọ ọsọ n'ụlọ obibi ahụ ọ na-atụ anya ya n'eluigwe biri na ya ebighị ebi dị nwere anyị Yesu nwere obi ebere dị nwere anyị Yesu nwere obi ebere dị nwere anyị Yesu nwere obi ebere dị nwere anyị biko nye ka o zuru ike na ndụmọ ka o zuru ike na ndụmọ ka mkpụrụ obi Ezinne Susan Ogochukwu na mkpụrụ obi ndị niile kwere na gara aga biko ọ bụrụ ma ụbọchị na-eche aka ndị Siza na ebe abịa ka ndị ga-etinye aka anya kpọwazie ọkarịa ọkarịa otu nwa biko Somebody have ọpara etinye aja arịa aja tinye tito ya kụọ ya ndị ọzọ maọbụkwa ya agbakọ ihe ndị ọzọ ga-ara emenụ ugbu a ọpara ya chief etinye aja ọ bụrụ ma chief na-eche aja adịghị please come forward. Biko ọrụ ma bịa tinyecha aja anyị aja abụkasị nso nọ ọ na-akọwazie akụwaghịzi ahịrị biko ọ bụrụ na ada tinyecha aja ahụ ga-adị nwanyị Udochukwu onye wụ nwadị nwa ya okenye ya na-etinye aja otu nwunye nwe ya etinye otu nwa nwe ya etinye otu oge ya anya kpọọ ndị nwe ya na ndị nwe ya anya na-aga n'ihu adịghị ya ahụ ga-adị nwanyị niile Udochukwu ewere ya otu nwunye nwe ya otu nwa nwe ya otu oge ya please.
Please, I na-arịọ mmadụ The journey of Ezinne Princess Susan Nwambulu started on that fruitful day of December 25, 1927, when she was born into the family of Nenchipa or Paralo and Lord Janet Jerema Ayori. The first traditional ruler of Eziabo, originally from Imo State. She was the only child of her mother. Ezinne Princess Susan Nwambulu was married to Peter and after marriage, they traveled to French country. And the union was blessed with 10 children, which 6 of them are alive today to mourn her. Mama had a little or no education, but was very industrious, who helped her husband to make sure that her children are what they are. Mama Susanna, as fondly called, was a devoted Christian who truly understood God's principle of love, which she practiced without any reservation. Her Christian life was not just about being very regular to morning mass, but being actively involved in many church-related activities and society, which she did with all her heart. Mama lived and practiced the true Christianity, being a hearer and a doer of the Word of God. She became and held many positions in Christian society, which she also earned her with the title of Ezinne. Ezinne Princess Susan Nwambulu was an exceptional wife, a virtuous and illustrious woman, a role model. Most women in our community, she was a source of encouragement because of strong character, high moral standard, and self-contentment. No matter what at least anyone must make to capture the meaning of dimension of the exciting, successful, fruitful and godly life of Mama Susan, it will simply amount to scratching surface. Ezinne Susan Nwambulu had absolute trust in God. Mama, you were a special gift from God to the Gochukwu family in particular, humanity in general. We love you and cherish you. Goodbye, Mama, until we meet again bad number. Ezinne Princess Susan Nwambulu was survived by children, son-in-laws, daughters-in-law, grandchildren, great-grandchildren, sisters, signed by Chief Christodonis Uche Gochukwu Alad Ishmael for the family. God bless you.
Thank you. That is the biography of the dead 18. Sí, Loralo.
onye mere right ndị kwaya biko geti ready ndị kwaya adịghị na field ejeni adịghị ndị aṅụma awụghị adịkwa ndị ji na field adịghị ahụ ndị aṅụma kama ọ ndị ji bere ya ndị kwaya eji ere That is fine. Okay, now straight at that house now. That's what's first. Opposite the house, you see one upstairs. Like it there. No, let me I'll call you. I'll call you. Who do you like the flight room? I don't know enter. Nsọ na jere n'obi ndị kwere n'arịrịọ
ọnụ gbata ọsọ nyere anyị aka oju otuto dịrị gị nna na nwa na mmụọ nsọ nna nọ n'eluigwe ka otuto dịrị aha gị ka ọchịchị gị bịa ka eme uche dị n'ụwa a dị ka esi eme ya n'eluigwe ịmara jupụta na grace osebụlụwa nọnyere gị dị ngọzi n'etiti ụmụ nwaanyị niile dịkwa ngọzi bụ nwa afọ gị bụ Jesu Maria jupụta na grace osebụlụwa nọnyere gị ịdị ngọzi n'etiti ụmụ nwaanyị niile dịkwa ngọzi bụ nwa afọ gị bụ Jesu Maria jupụta na grace osebụlụwa nọnyere gị ịdị ngọzi n'etiti bụrụ niile adazi ngọzi bụ nwa afọ gị bụ Jesu otuto dịrị gị nna na nwa na mmụọ nsọ na mkpụrụ obi mmasụ Suzana na mkpụrụ obi ndị otu Kristi niile kwere n'ogara aga ka o ziri ike na ndokwa ka o bu ume na ndokwa Yesu biko mere ya ebere Yes,
Sugar,
You see, in the part of Africa where I come from, anybody with a chop for food, fuck at life. You get us to the describer. Access. When they call them when they begin, or we go say, all the music and nature. I come to the shots of them.
Everybody say eyes water.
Once I'm ready, you bring all of them out one by one. But you must all of them, at least first son, or second son, and first daughter. First son, second son, first daughter, and daughter-in-law, one. Yeah, that I want for the one grandchild. Yes. Yeah, Madam Mao, who ugly one.
Sweet mother, sweet mother, sweet mother, if you remember, you are going to sweet mother.
action. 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 Okay. Action. Good evening, sir. So, can you please indicate your name and address? My name is Udochukwu Ugochukwu. That is You will know to us that the funeral of late Princess Susanna Wambu Ugochukwu is a success today. That it has come to reality. What would have turned out to be to God Almighty in making it a success? Well, it is evident that
people who has witnessed today's occasion or event can attest to it, that Mama, being a loving and peaceful and kind woman she is, they can attest that today's event went well. Despite the fact that people, the enemy of progress, trying to bring water that they ran down, but to God be the glory. At the end, I think we had success. Can you use this medium to tell us a bit about what you're about to now? Well, anybody who knows Mama knows Mama as a peaceful woman, very kind and loving character. Mama is a role model. Mama is somebody who you want to be around. Mama is a fun person. Mama is a character that you want to try with. She's a loving mother. She's a woman that she cooks food. She don't mind giving the strangers. She don't mind serving the strangers for her children. That's the kind of man she is. The scripture makes known to us that in all situations should give thanks to Him. So all of thanks have to give to God Almighty at first for making today's event a success, and secondly giving man the opportunity to live a righteous life. So what of thanks have to give to Him? Well, to God all be the glory. As we all know, the people say Mama was old, Mama is an old woman, but to us we felt that Mama got too quick. Because no matter how old your mom or your loved ones live, you don't want to leave them, you don't want to lose them. So we believe that Mama, especially me, Mama was very close to me. Mama was very attached to me. So I felt the impact. Even my son, up to this moment, leaves his room to go and knock on Mama's room, sleeps on her bed, is searching on Mama. After which he started crying because he's missing Grandma. So I miss her so much, and forever she'll be missed by all. Not even me alone, families, friends, co-women, nation but few. So Mama, being a lucky woman and a very kind-hearted woman she is. So, John the Apostles Church has been under construction, but to God be the glory. The church was open so that she can be, like Father attested today. Mama was the first person, the first body, to put it in that church. I don't know how to put it down. As a body. Because that church has not been opened. The church has not been opened. It's a new constructed church. But Mama, being a lucky woman she is, that church was open. Was provided, all hands was on deck, all hands, everyone was working to make sure that that church is open for Mama to put it into church and celebrate her life. And then again, people around today can attest that Mama, lived a very worthy life, very, life, well simulated. So, to God be the glory, that's all I can say. So, what thanks have to give to family, friends, and well-wishers who has come to sympathize with you today, and who has also contributed in one way or the other to make Mama's birthday a success? Massively. My thanks go to family, friends, and well-wishers. Even I'm overwhelmed. If you look at over there, we have more than 10 cows from friends. Look at this. These are the cows that friends brought to us because Mama is a lucky woman. And it's supposed to tell you, people that will be given in return, they give us back. So we appreciate them and we're thankful to God for giving us this opportunity to celebrate Mama to our satisfaction. Thank you very much. Thank you guys. God's action. Now, Monday, you can take it to Bahana. Okay, I'm saying hello. What now? Him and him, but I have to use a little bit. Biana, begin about Chitawa. I'm just saying that it's very good. My mom,
Zena Chukwu nne anyị ya hafụrụ ute ma ọ nwere anyị biri taa ka anyị bidoro obi ọma n'obi ọcha ọ ga-amasị ka ndị ohere agbata anyị otu mama ji bịa mgbe ọ nọ n'ụwa mma yiri ezi ndụ naanị onye a ga-ejere ya mma nwere mmadụ biela anya mma nwere ihe onye ọ dịla mkpa ya aga ya mmadụ na-enye mmadụ ndụmọdụ nwere ike bara uru mma na ahụ ya hụrụ ego ka ya ga-ama udo mma m onweghị ajụjụ atụnyere ya ozi nwaanyị o nwere ụfọdụ ndị na-ahụ ya sị kọwa akụkọ ụdịsa ngasị ke mama nwe ike ya ka ọ bụ ọtọ mma m dị mma nke o ji ebe ahụ gbowe ụmụnne m gị kwenye si ma ha ji alụ ụwa na ọ ga-amụkpa ha n'ụwa ọzọ a sị na ọ dịghị ezigbo ndị ala ekwu otu ahụ mma m ezigbo nwa nne onye nne zuru dịka ọ nwere anyị ghọta na mama biri ezigbo ndị mgbe ọ nọ n'ụwa na eziokwu nke ọ nọ n'aka na Chineke biko ole ezi ekele nke ya ezi ekele m na-enye taa ụbọchị taa Chineke na ekele ya bụ onye nọnyere anyị Chineke onye mere ka anyị dị ndụ ya na ụmụ ụmụ ma ụmụ ụmụ ma ndị ụmụ ụmụ nnukwu na onye nta anyị esi otu ọmụma ka anyị nwere kemgbe otu afọ taa mma ezinụlọ a na-adị ihe iri ju ma hite aka n'obi a na-akakwana Chineke si biko ebe ahụ ọ gara mepere ụmụ ụzọ ma ụmụ ma ndị ụmụ ụmụ ga mekpudochi ezinụlọ anyị ọ chere ala echi anyị ọnụ kwuru ndị ọkwụ ekwu mmasịzie na ọmana nwụcha gachi ya mee ụzọ emepe karịa otu ọ dị ya tinyere anyị otu ahụ n'aha Jizọs. Amen. Action. Action. Sunday biko na kekere gwa ha aha gị na ebisi Aloysius Mogu onye ụmụ eze Obama ezinụlọ Owele of Obama. ọ ga-amasị ka gị were agbata ihe mmiri ji apụ Obama bịa na Enugu taa. Yes, ma size na ọgọ nwaanyị mene ya kpịa mama na ma kpịa ọgọ nwaanyị ọ dị good to me ma mma ụmụ ya ma ụmụ ụmụ ha ewu nwaanyị lejeje akamba onye ọbụla nwere ihe nwere mmadụ na ọ dị wuteghị mwuo ọ mara eji ma ọ bịacha 2015 travel ya ga-alụ ma ga-ahụ ya na kọndishọn a na-ebe ada onye gị kpụrụ Chineke ọrụ ọ gbalịkwa na otu nwaanyị na di ịladị ejiri gbalịa Papa Peter ọ nweghị mmadụ asị Chineke duwe ha na n'udo ma ndị ọgọ m niile ma ndị lara ihu ma ndị lara azụ Chineke ga-agọzi ụmụ anyị n'aha Jizọs. Dịka ọtụtụ ama agbaala gbasara ndụ mama biri n'ụwa na mama wezinne nke ndị Katọlik chinye echichi sọ wezinne n'eziokwu ọ bụrụ ndụ ọma biko ole eze ekele nwere ike inye Chineke onye mere nyere mama ohere ibi ndụ ọma ihe ọbụla mmadụ ọbụla ụwa a o jeshila afọ nne ya ọkwa na enwejila Chineke jiri doo okwu like that ndị mmadụ anakọ na-agba akaebe gbasara ya nsọ nwaanyị na-egbochi ụzọ si ụmụ ya chọrọ inye mmadụ ego ọ ga-agwa gị sị gị ụmụ ya enye n'ego ọ ga-esi gaa jem iche ụmụ ya ụmụ gị nye gị mmanya ego chọrọ. olee eze ekele nwere ike inye ndị ikwu n'ibe ndị ọgọ ndị enyi ndị gbakọtara bata nyere aka n'otu ụzọ nzọkọ ọzọ ịfụ na ọdịnihu mama gara n'ihu ana m ekele Chineke bikos ọ dịghị izi elichere mmadụ n'ọdị okpulu ka akọrọ na-adị izi bete ekele dịrị Chineke n'ụbọchị taa ọdụ onye gị si na ilibia dụrụ akala ọnụ Chineke riwe otuto n'aha Jizọs. Amen. Action. Aha m Florence Okochukwu. Onye nwe okwu. Ọ ga-amasị ka gị were agbata the relationship you have with this family. Onye a nwere relationship onye a nwere ọ ga-amasị ka gị were agbata anyị gbasara ndụ mama biri n'ụwa mgbe ọ nọ n'ụwa. ndụ mama si bịara ọ nwụghị eji ọnụ aja ịkọ n'ọnụ ọ nwere onye ọbụla anaghị ara m nne di m wụ ezinne o nwere ndị na-eji esi ezinne ka nsọ ọwụ maka ego ọwọt nne di m wụ ezinne
nne di m ezigbo nwanyị nne di m nwanyị na-eji achụ gị na nne di m mee okwu ụka bụ ya ga-ebu ụzọ bịa kpọtụrụ ka gara enwe ike mee akpọrọ ya ezi nne ya bụ ezi dịka m anyị ghọta na mama nọ n'aka Chineke biko olili mama bụ ihe gara n'iru gara na ekedịtụ anya biko olee ụzọ ekele nwere ike inye ọha na eze bịara mmemme a ịnọnye n'ụlọ ma ndị nyere aka n'otu ụzọ ọzọ nke ọzọ ịfụ na olili mama gara n'iru olee ụzọ ekele pụrụ iche nwere ike inye ha ozi ekele pụrụ iche kwesịrị inye na mbụ dịka mama m bụ ozi dịka nne gị m ezi nwanyị ọ dị mma ka mmadụ bụrụ ezi onye ya na-agba ama ya na-agba ama ese ọnwa ụlọ ọtụtụ na-agba ama ese ọnwụọ mana ndị niile bịara olili a taa ga-amasị ọwa ezi nne site n'ime ezi nne ya Chineke nyere ya ogologo ndụ n'ihi ọ nwaanyị obiọma nwaanyị na-anaghị edo mgbe so ozi ekele m kwesịrị inye wo na mbụ ana m ekele Chineke onye mere ka nwaanyị a tinye ndụ a 93 years onye ekpere m na-ekpere si onye ọbụla bịara beri ala taa witness this prayer ka Chineke si otu gọzie ya tinye ya ogologo ndụ na ahụike onye ahụ zụcha ụmụazụ nne di m zụrụ ahụ ụmụ so ịgba Chineke si onye ọbụla bịara beri ala ka Chineke si otu a gọzie nye ha amara iche ruo ha nye ha ogologo ndụ na ahụike so onye ọbụla zụcha ya erie ka Chineke ka ọ ghara ịwụ ha zụcha onye ọzọ erie ma ọhịa ọma ha eme ha n'azụ dịka hụ ọma nne di m na-emeghị ya n'azụ ụmụ ya lechiri ya anya ụmụ ya letara ya ụmụ ya zụrụ ya dịka ọ zụrụ ha na mgbe agadi ya ha zụrụ leta so ana m arịọ ka Chineke si otu mezuo ya nye onye ọbụla bịara njem a taa onye ọbụla witness ndị zute ya ka Chineke nyere onye ahụ ndewo ndewo nke na nkekere gwa meza aha gị Kristo Chukwu akụrụ ụlọ nke mbụ n'Ezinite. Dịka mere anyị ghọta na olili mama Ezinne Princess Susanna Nwambụ Chukwu bụ ihe dịgara n'anya as expected. Olee ozi ekele nwere ike inye Chineke? Ọ bụghị ihe ịtụnanya nyere m ka Chineke hụrụ n'anya. Mama m ezigbo mmadụ. Kemgbe ọ mụrụ m ọ hụrụ m ya n'anya. Ọ na-ekpere anyị ekpere ndụ. Ọ na-enye ji oche aka nke ga-abara anyị uru nke gbanyere n'ime Chineke. Ihe mere taa egosigo m na mama m ọnwụ chi ya ọ gara nnọọ ọma. Olee eze ekele nwere ike inye ọha na eze ndị kebara ebe anyị taa nyere aka n'otu ụzọ nke ọzọ ịfụ na olili mama gara n'ihu? Onye ahụ m n'okwu maka ihi na ụdị ndị m hụrụ ebe ahụ taata dị ụbọchị ndị bịara ụbọchị taa onye ahụ m n'okwu amaka eze ekele ụwa niile ma anyị ga-agwa ka Chineke na-agọzi ya n'isi n'isi otu ha si were bịa zụtawadorokwa n'udo ka o soro obere ha isi. Amen.